dịka ị na-ekwu okwu o nwere ihe ị na-ekwu ọ bụkwa na anyị na-achọ ịrapụzi ebe mana ana m adịrị achọ ka agbalịcha ihe niile agbalị ihe niile agbalị o nwere ihe melụ iji wee sị na ị chọrọ ndị mba ofesi maka na ụfọdụ ụmụ nwaanyị anyị kịta bụ ebe ahụ ka ha gbadozuru okwu dị obodo oyibo dị obodo oyibo dị obodo oyibo